anyị nwoke n'ebe a, kedu ihe ị na-alụ? Ana m arụ ọrụ ugbo. Fama, kedu aha gị? John Ogbona. John onye? Ogbona. Onye ebe? Onye Ebonyi steeti. Ebe na Ebonyi? Na Izi. Onye Izi, ebe na Izi? Izi ọ dị na Izi local gọọmenti dị n'Iboko. Izi n'ime Izi? Izi local gọọmenti area dị n'Ebonyi steeti. Kedu afọ obodo gị kpọmkwem? Ọhatekwe Igbo agụ ka eji mara ya. Okay. N'elu nwoke a na-ebe a, a subsistent farmer, a poor peasant farmer. Ka Chineke adoration kụnyere nwoke ịtọ, triplets. Tension ji nwoke. Tension ji nwoke, ọghọta dị ha na-akọ. Ayo. So nwoke mụbụrụ ụmụ 5. 3 ụmụ 5 na mbụ, 4 girls with a boy. Ebe a na-achọzi ka emezue ụmụ nwoke ebe okay, 2 boys. 2 boys as ka amụzia nke a last. Ọmụzia 2 girls and a boy. So ụmụ nwoke niile kịta is 3. Nnọkwa ya? Good. Nwoke dị ike o. Ọ nke a bụ ịdị ike o. So to anya na-eme ịdị kịta ụmụ ya dịzi 8. Plus nwoke na nwunye one. Na nwanne ha nwaanyị bịara inyere aka dị one. Na obere umedi nke a kpọtara dị one. Biko onye ọbụla ga-akwado ndị a. Ebe o bere akwa nwa, akwa inye aka, ofo ya mụrụ nwa, nwa bụ nwa ọra. Last week ka ha bịara nsị a n'ofere ndị mmadụ anachago before m nata. Ha bịazie tata, echetara themselves. Maka anyị gara ime ka ndị ozu ha ka nọ ya. Mana ha bịarọ n'oge. Ọ bụ na ha ma bịa n'oge nkwụwa ndị a. Ka o nwere ofu chek a ga-enye ọkọva ọtụtụ ihe. Mana ka ọ dị na onye ọbụla ga-abịa kwado ụmụaka. Ogbe ndị na-achọcha nwa n'ebe a ga-abịa kọrọ nwa. So timi aka n'akpa. Ọ bụla ego akam. And inekwe na ụmụaka anya ifụ na ha na ihe na-eme. They are horribly famished. Ifụ na agụụ ji ụmụaka. Ifeọma bịa. Eyopo na nga.
izi anyị ozi jewezie. O nwere ihe ị ga-enye ndị a ụmụaka abịara, ndị mmụọ ozi abịara n'ụdị ụmụaka. Ị na-efu na ha dịkwa dehydrated, malnutritionalized. Efu na agụrụ na ya ụmụaka ịkpakwu. Nwaanyị ga-erijigodi n'afọ bifo o chewe n'ala. Biko nụ, ọ ihe eri ka a na-aṅụta n'ala. Biko, onye ọbụla bịa gbaa ọbara ka ikere ya. Ọgọdụ nke a ka anyị mere, Chukwu ga-agọzi unu. Leridas na ya bụzi atọgbọ 50,000. Ke ndị na-edetu ihe a? Ke ndị ndetu? There is a project here, mmadụ ịtọ a. Ikwu afa ga-edetuo. Anyị o. So ke ndị ga-akwado nwanne anyị. People need. Nna anyị nwere akaụntụ. Anyị ga-ede na akaụntụ gị a ka e wee transfera gị ya. Ije. Ha kwadotere bịa. Onye na-eje mmemme ji spoon. Oke, o deghị ede wee bịa. Nwaanyị ibe m. Biko ndị steward were nkata. Amaghị onyinye na masa maka onyinye niile ga-abara ndị a na. Ị gara iji ya onyinye. Ahụ adịrọ ihe edere ebe a. Ihe awụ ọkọcha. Akaụntụ nọmba 6730. N'onugo nke a. Afa bank. Akata Onuba. Afa onye nwe Igwe Sunday. Akatun Onuba. Chere ka eme nke ezigbo ya. Arinze. Ka onye na-edetu afa. Come here now. Oh yeah, no, the baby. Bachapụ ụbịam n'isi, bachapụ ụbịam adịka. Hello. Biko ndị ji ihe adị John Ogbonna. John Ogbonna. (219) 30 57 391. Two 305 7391. One nwoke a esend gogo ozugbo 10,000. Ọ ba ego na the account. Zenith Bank, Zenith. Achọ ka lat batawa na akaụntụ ya. Tupu ọ naruo ka akaụntụ ju. Ọ ba ego kwe 5,000. Na transfer nụ. Pie na send. Onye ọbụla send. $10,000. 10,000. Ya na nwunye 10,000. Nwunye na nkata.
Onye na-etinye na nkata bịa wunye n'ihu ebe a. 50,000. $150,000. JP 2,000. Ị na-eche onye wenye nke gị onye ọbụla ma 5 naira ma 10 naira bawa na nketa. Joy ngwa Ifeọma send ozi. Arinza transfer go 50,000. Emeka 2,000 cash. Nne 5,000. 2,000. You can make a pledge. You mustn't bring it now. Aboma no Loma. Aboma 2,000. Wow. Bagotabenu, I nature. Triplets. Ndiana Chongwa. Come. God will bless you. It's our corporate Christian assignment and duty to support. Father Tony is bouncing here with 5,000. Presumably. 10,000. Joy is pledging 5,000. Onye na-eme bread tacha ata ọzọ chinchi ndị egwu 30,000. 50,000. 2,000. Nwunye 10,000. 1,000. 10,000. Karina Bego 2,000. Emma 1,400. Again, I can't miss this here. $20,000. 20,000 Ifeoma. 5,000 transfer. On a walk. Oh. Karino, thank you. JP, thank you. Dimba. Ahụ Dimba nwegoro gị ime ya. Ka ọ na-ewetara onwe ya. Anyị bịa kwado ụmụaka. Nne, thank you. $10,000. 10,000. Wow. Onye ọ na-transfer 10,000. O wetaghị ozi, o send gị ozi. If 5,000. Wow. Nwunye Tony. $3,000.
Oh, why no? Thank you. I'm going to have email. Onaga. Thank you. Nigeri Kutego, Patawaziano, I get John Kutemi. With joy we shall draw water from the well of salvation. Give, it shall be given to you a measure packed, pressed, shaken, and running over shall be placed on your lap, so the measure you give shall be the measure you receive. The principal of grammar school, Ebo Mumna Akunkwa, Principal Ogadreganama, is a good man. $5,000, thank you. $5,000, thank you. Wow. And I'm going to make transfer. And I'm going to make transfer. A word of them up, AJ, me. I'm going oh, daddy. 10,000. There you go in a Bogota. 5,000 also, thank you. God bless you. 3,000. God bless you. Thank you. I'm very, very happy. Favor shall follow you. The Lord will reward you. $5,000. Wow. Wow. Ayo. We thank God and appreciate Him for the gifts of these triplets here.
We are happy with the man and happier with the children, and we give ultimate latria and adoremus to the Lord who gave them to us. So it shall be well with the children. Please, assistance should be on the platform of continuity. However you can support, it has not ended. There's no full stop to this sentence we have started to write. So, on behalf of you all, now for Multi-Life, on behalf of Multi-Life, we want to give 1 million. So, 1 million to the first baby, 1 million to the second baby, and 1 million to the third baby. So take your 3 million. I am happy. God bless you. Hey. Father Mbaka! Jesus! Jesus! Igwe! Ọma tozuru ọha! Nwoke ji agbụgbọ na nwoke ga-eyi nwoke egwu. Ejike Mbaka! Ọma tozuru ọha! Number 1 na Nigeria! The only man esiri ozo kweta ya chere n'isi ụmụ ogbenye. Mbaka o! Ị ga-adị ka echi ya na-agwọ. Amen. Jesus. Nwambaka ọgụ. It is too much. God bless you. And we hand over the money to the family. Hey. We cover the children with the blood of Jesus. Okay. God bless you. Is your money? Count and carry. Hey, adoration. The Holy Spirit is our power.